mere asụsụ anyị ji ana onye Igbo mụta nwanụ ọsụbalụ ya oyibo amaka mana ọ bụrụ asụsụ anyị ijerebe anyị ya ka ị na-eme bigi nwanne m Igbo bụ Igbo ya na-ekune o weburu ụmụnne m ana m ekene unu n'ụzọ pụrụ iche ịnọnyere anyị n'ụbọchị nke taata ọka n'oge ndị Igbo ka anyị bịakwara ime gịnị ime unu obi aṅụrị ịkwalite asụsụ na omenala Igbo ọ ka akwụkwọ nwanne nwoke onye ọ na-eme ịtabiri nyetụ ọ tabiri ome gịnị onyetụ nwanne nwoke Izuchukwu ịgbakwa m grateful heart aga m aza na-ewetara gị n'ụbọchị nke taata o wee bụrụ ya anyị bụ ebu wee nyere anyị n'ụbọchị nke taata anyị nwere ụmụnne anyị ndị bịara ịnọnyere anyị n'ụbọchị nke taata ya Black Albino na Mr. T Albino nakwa nwanne anyị nwaanyị Nwaada Kindness nke anyị ji anụ kpọrọ nkụ na-eji ọnụ wee mara anyị na-ekene n'ụzọ pụrụ iche wee na-asị ụnụ aga n'ebe ọwụna maka na anyị bụ ebu wee megịnị wee nyere anyị n'ụbọchị nke taata wee na-asị dịka ị na-anọnyere anyị n'ụbọchị nke taata ihe ị ga-emere anyị wụ gịnị ịpịa aka megịnị gbasaa ozi ya ka ozi ya megịnị wee zie ụwa niile na ohere akwa ka anyị na-eji wee na-asị mmadụ niile ekeresimesi ọma na aha ọhụụ na-abịa n'ihu anyị na-ekpe ekpere na onye anyị fụrụ taata anyị ga-eme gịnị anyị ga-ahụkwa ya n'aha ọzọ o wee bụrụ anyị ga-agbapụ ya ọsọ maka na oge adịrọ anyị ga-agbapụ ya ọsọ anyị na-ebu ụzọ ka anyị kpọbata nwanne anyị nwaanyị Nwaada Kindness ka o kene ndị Igbo. Nwaada ndewo. Ezigbo mmadụ ana m ekene gị deme ndị ọma na-ege ntị ya gaziela unu ana m ekene onye ọbụla ekene ife na-ekwelu gị egwu asị gị daalụrị nne ị ga-adị ka echi maka na echi adịghị agwụ nke onye yaza demen ndewo n'ụzọ riri nne anyị aga n'ihu gbabata ụmụnne anyị mana anyị ga-enyetụ ha obere ohere maka o nwere ihe ha na-ahazi inwe ike nọnyere anyị nwanne anyị nwoke Black Albino na Mr. T Albino n'ụbọchị nke taata ha apụtagwo ka anyị nwee ike kpọbata ha na-egbuwo oge ndewo ụmụnne anyị Black Albino ndewo ndewo daalụ nụ ndị ọ ga-adịrị mma ndewo ọ dịkwa ka anyị anaghị ahụcha ihu gị nke ọma ka anyị mara onwe otu anyị ga-esi mee ka anyị na-ahụ ihu gị nke ọma onye amụma ndewo anyị dị nnọọ mma onye amụma ọ ga-agbagbukwe n'onwe tupu anyị aga n'ihu ka ị nwee n'ike duo na anyị na-ekpere ọ gwa onye amụma nọ n'etiti anyị ọkwa ọ dị mma ka anyị kpụpụ okwu gaa n'ihu gaa n'ihu Chineke gị onye na-ekwe nkwa na-emezu ya gị onye nkwa gị na-adịghị agha ọ bụ gị eji ndụ ọ bụ gị eji arụ ike ọ bụ gị eji aga iru nwa gị na-eme ka ndị nwee ezi ntụkwasị obi n'ebe gị onwe gị nọ anyị na-ekene gị n'oge dịka oge a dịka anyị nọ n'emume mkparịta ụka pụrụ iche anyị na-asị gị ịbịa nọnyere anyị kwee ka ọ gaa na ntụziaka gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị amen anyị ekwe ndewo ịhụgoro onwe ihe dị iche mgbe ibe onye amụma nọ na ebe onye amụma anọ onye amụma ndewo anyị na-asị na dịka isi na ọ ga-adịrị anyị na mma ọ ga-adịkwara gị na mma tupu anyị gaa n'ihu ọ ga-amagbu onwe Black Albino ndewo ọ wụ ihe na-atọ anyị ụtọ na ndị most of ndị sụrụ ndị bekee ndị na-esonyere anyị si na ihe ha na-eme na ihe ị na-eme na-amasị ha wee sị na anyị ga-eme gị na anyị ga-akpọta gị ka ha nwee ike hụrụ anya tupu anyị gaa n'ihu ọ ga-amagbu onwe ị nwetụrụ ike ịgwa anyị maka onwe gị ịgwacha anyị onye mma agwa anyị nwere ike ịkpọtụrụ ndị na-ege anyị ntị maka onwe gị abụ m bụ Okonkwo Itochukwu nke eji Black Albino wee malụ aṅali ojii ma ọ bụrụ ndị Igbo abụ m a comedian
abụ m onye na-akpa ndị mmadụ amụ, then bụrụkwa a surveyor by profession. Can go na school. So yeah. Ndewo onye amụma ị ga-eji n'aka gị zara ọnụ gaa n'ihu nwere ike gwa anyị maka onwe gị. Afọ mbụ Okonkwo Onyedikachukwu Anthony, Mr. T Albino, nke ji onye ama wee malụ. Yes, aka m agụ akwụkwọ na Nnamdi Azikiwe University. Ihe strike abụ na anya ọbụla aka n'ebe anọ. Ndewo ya dịrị gị na mma. Biko kedu Block Albino, kedu ka anyị si were bido nyawu ihe ịkpa ndị mmadụ ọchị? Ka nwere ike ịgwatụ ndị na-ege anyị ntị otu isi gbalite nyawu ihe? Mgbe m na-eto nọ n'otu a na-akpọ Theatre Group n'ụlọ ụka. So ebe ahụ ka m na-ejechi anya. Mgbe m na-eto achọ m, ọ na-amasị m ka m bụrụ onye na art film. So mana amakwa m na na-akpanwu ndị mmadụ ọchị. So ya wụ ihe netwọk abatagwo. Ka anyị chere ka ihe ha dị na mma, anyị ga-aga n'ihu. Nwada, dịka anyị na-eche ka igwe ha ji ekwu okwu nwee ike na-achite, anyị ga-aga n'ebe gwa n'onwe gị nọ. Ama m na ewuzighị ihu ọhụụ na Igbo TV, mana ọ ga-amabụkwa onwe na ịkọwakwara onwe gị. Gaa n'ihu. Ezigbo afa m bụ Chidiogo Kindness Ezugwu. Mana ihe eji wee malụ m bụ Nwaada Kindness, ma ọ bụ Nwaada International, ma ọ Nwaada na-enwere adịgboroja. Mana ụfọdụ ndị mmadụ na-akpọ m anụ kpọrọ nkụ. Ịghọtago? Atago m anụ kpọrọ nkụ mgbe m tara ya, mana adị m atazi. Mụa na onwe m agụlụ m engineering n'ụlọ akwụkwọ. Ya na ụlọ akwụkwọ dị elu, bekee na-akpọ ya mahadum. Agụrụ m Electrical and Electronics Engineering. Mana kịta anụnwa ana m alụ ọrụ n'ụlọ mgbasa ozi, ya media house, nke a na-akpọ radio station oyibo. Ebe m na-arụ ọrụ na-emekwazi ụmụ azụmahịa dị iche iche. Ịghọtago? Enwegasị ihe ndị m na-ele dịka akwa ụmụ nwoke ji akwa akpụ ụkwụ na ihe ndị ọzọ eji enyere ndụ aka. Ịghọtago? So I'm an all-round entertainer. Ndewo. Mgbe ị na-akọwa onwe gị, o nwere otu isi kwuo na a na-akpọ gị anụ kpọrọ nkụ na-eju ọnụ. Maka tupu ọ ga-agụma mma na m jụrụ gị, ọ bụ ịma ihe mere eji na-akpọ gị anụ kpọrọ nkụ na-eju ọnụ? Ama m ihe mere eji wee na-akpọ m anụ kpọrọ nkụ. Gwa ndị na-ege ntị, ndị na-amaghị ihe mere eji na-akpọ gị, ihe mere eji na-akpọ gị. Ihe a ka ndị oyibo na-akpọ long story. Eziokwu m niile, ọ ezigbote long story. Ihe adịmaka ihe melute ete. Ịghọtago? Ihe dịka ka anyị were ebe ọnwa ite naanị gara aga. Gbasatalụ onye obodo oyibo mụ na ya na-ahụ na-atọchalụ, ịmago na ụmụ nkata a na-adị na-akpachalụ na Facebook. Ịghọtago? Anọgidekwa akpachalụ nkata, sịkwa gị baby how are you? Ụmụ ihe ndị a, baby I like you, achọrọ m relationship. Ịghọtago? Ọnọgidekwa ọ dịka ụdọ connection mụ na ya na-agba na-adọbi adọbi. Ịghọtago ụdị ihe a? Emegidekwa ọ dịka ọ ya aga, ọ dịka ọ ma nga, ọ dịka ọ yiri agwụ n'ụzọ, agwụ ịchakwa ọ yiri, ọ dịka fuel agwụ, achọkwa ebe a ya agbata fuel tinye. Mana emegideziri ihe anụ ma ọ batasịa ịmago mụ na ya na-abụ wee fụ. Ọsị m ka anyị pụọ, mbịazi anya pụọ. Ịmago ịma na nghọta dị n'iche n'iche, maka enwe ndị taa n'ụta na ka dị akụkọ si wee gaa, maka na nwoke nwa bịasị ịma onye si obodo oyibo bata na ụdị loaded akpa ya ka juru eju. Ịghọtago? Mana a bịaziri ebe a, ọ jụrọ m ihe m chọrọ. Bịaziasị ndị a ya ha weta anụ kpọrọ nkụ, ndị a na-eleche
naira. See the person, bring 4 pieces of meat. Up na for now, bring 4 pieces of meat. Ewe wote tivita. Igotago. Ai tachano nyabuano, money ana abukeri atutu. Odore ebua mu adore ebua. Ogbalu juice mu agbalu juice. Nke fọzụrụ ọsị mbulu na mechezie na-akọwazi na-emeche ka ọkpọchie m azụ ka anyị malụ ka the relationship ga-esi wee gaa na the next level. Mụ asị na mụ ada emezi. Nsị na mụ ada emezi. Maka na nna enwe ike nwanne echi abụọ ọzọ anụ kpọrọ nkụ ka anyị ga-ata. Enwe ike nwanne echi kwurikwuri. Nsogbu adịghị. Ọ ka mma na ịkọwara ndị na-ege ntị ha nwee ike mara ebe ya wụ anụ kpọrọ nkụ si were bido, mana o nwere ihe dịkwa ka nyawa anụ kpọrọ nkụ na-eji ọnụ na nyawo ihe onyonyo imere mgbe gara aga ị na-akọwa maka onye bịara inete gị mgbe ahụ adịghị gị iwe na-ewe iwe na onweghị ihe o ji n'aka were bịa. Ị na-anya na nyawo ihe onyonyo o nwere ndị na-ewe ezigbote iwe wee sị na ị kwesịrị inwe ọṅụ na ọ bịara ịbịa hụ gị anya, hapụzie ma o nwere ihe o ji were bịa ma o nweghị ihe o ji were bịa. Mgbe ka na-ajụ gị sị gị ịgbanwegwo obi ka ị kakwụ n'ebe ahụ ịkwụ na iwuru iwu na mmadụ ga-ejiri ihe were bịa inete gị, maka na ihe wụ iwe gị na ihe nke ọzọ ikwuru uwe ọwụ sọsọ na onweghị ihe o ji were bịa na ọ bịakwuziri wee na-ajụ gị sị ka inye nke ị kpọrọ jiri aka kpọọ ya onye na-akpọrọ ya gụnye golden recovery kiss, mana mgbe na-ajụghị si obi gị ọgbanwegwo ka ka kwụkwa n'ebe ahụ ekwu na oye wuru iwu na onye bịara inete ga-ejiriri ihe aka were bịa. Achọrọ m ka o si gị n'ọnụ pụta. Mba ịma first of all ka nsịgodi ndị iwe na-ewe ha dajuo ịghọtago na ọkwa na anyị ịghọtago onwegodi ka mmadụ si wee ime imetere ya ihe eji nwayọọ calm down. Afọ ụmụnna ndị mmadụ na-ekwukata nsị ọgịnị na-afịọzi ịghọta ọkpọchichi ọnwa na onwe m masị gị na iwe m bụ na onwere ihe o ji wee bịa. Ọ bụrụ onye bụ iwe m ịghọta mmadụ nwere ike kwado jefu mmadụ a na-eme ya eme onye wepụtara ohere ya wepụta oge ya bịa ịfụ gị gosi na ịdị ya mkpa, o gosi na ihe gị na-amasị onye anwa ịghọtago, o gosi na ịdị onye anwa n'obi ịghọta ebe m si abịa. Mana ihe iwe bụ na onye a na-ekwu maka ihe a bụrụ na just ordinary friend na onye na-achọ ka e nwee mmekọ n'etiti mụ na ya na-abụ ịghọtago bịazie gbala na ọkpọkwa aka bụkwa na ọkpọ aka bịa o netechaa m nsi oke nsogbu bye bye okwe na-ebi na ụgbọala aka bịa nwụọ mmanya m na-abụ ọnwụ 2 cans of mmanya m nwụchakwa ya wee na-ana golden recovery keys. Ọ sị na ọmụta anya nsusu na ọ bụrụ na ntata ya nsu na arụ ga-adị m ịghọtago ọnya ka o ji wee m iwe. Ị kwesịrị ike ije ife onye arụ na-adịrị ọ dị normal normal kọtesi ihe kwesịrị ekwesị. Ọ bụrụ na ije ogodi be mmadụ ịnọgidekwa igochitere onye ahụ obere ihe ọ ka esi eme ya. Ọ bụrụ ije ebe mmadụ ịnara onye anwa nke o ji eji ịnara onye anwa nke o ji bekwabe na-ana keys. Mụ na onye anụ ata nụrụ nsusu kemgbe nwere mụ na ya na-aba enye bi nụrụ ọma ya emego ọma nke mmakọchie ike anụnwa bịa fọzi ịta nsusu amarozi bụ ihe nyere ya ume ijezi asị mụ na nye aka ise akịta mụ agbakezi arụ adị m mma ifugo ya mee nji wee sị na mba onye nke emetere ya. Ị kwesịrị ike ije ebe mmadụ igotere onye ahụ ihe ma ime egotere onye ahụ ihe ịhapụ n'iri nke onye ahụ nwere enwe irigodo eri hapụ ịnawa kisi. Kedu ihe iji kisi eme? Ọkwa ịma na ọpatụ na-ata dum a na-esi n'ịkụ aka baa n'ite egwu echi na kisi akịta ịma achọwa lokal gọọmenti na o biko ndị na-ekiri anyị biko ọwụnụ na ụnụ kwadoro ihe nwaada Kindness kwuru ọwụnụ na ọdụ mkpa na mmadụ ga-ejiriri ihe were bịa deni ebe a ọkwa na ụnụ akwadoghị ihe o kwuru deni ebe a ka anyị kpọrọkpọtọ ga-agba n'ihu efi o wee bụrụ ya nwanne anyị biko ọ bụrụ ihe m kwa asịrọ m na iwu na mmadụ ga-eji ihe bịa ọkwa ka ị hafụ ịghọtafie m asịrọ m nọọ iwu mana asị m na ọ bụrụ na ịma nji ihe wee bịa ọ bụrụ na onwe ihe onye ahụ ga-eri ma ọ bịa ọwụ na o jighị ihe na-akọwa wụ na ana m abịa aghọtara na ihe kwuru
ihe ịkọwawo na ọnwụ na onweghị ihe onye ahụ ji were bịa ọ bịa onweghị ihe onye ahụ ga-eri ọ bụrụ na inye gwuru ya ihe ọ gaghị ewe ihe ọwụna ọ gaghị eri ihe ọwụna maka onweghị ihe o ji bịa ọkwa ya ọ bụgodị na ori ọma nna kis ya ọ na-ana nkis ọ nawa nsogbu adịghị ụmụnne anyị anaghachitego Black Albino anyị na-abịaghachitere na nyawa okwu ọ dị mma ụmụnne m ọwụghị ọnụ ka o si n'aka otu ihe si were kwụrụ n'ụlọ ka netwọk ji wee na-eme ya na nsogbu adịghị onwe ihe na-eme na onye amụma na ya onye amụma mana oge na onye amụma nọ onye amụma chetakwa na anyị na onye amụma nọ ihe ndị onye amụma ọ bụrụ onye amụma mere obodo adịrọ mma ọkwa ya onye amụma gaa n'ihu o nwere okwu ịkpụ n'ọnụ tupu nyawa ihe apụọ ị na-akọwa maka onwe gị wepụtakwa ihu ka anyị na-ahụ ihu gị ndị na-eme ya asị na ha na-ahụ ihu gị gaa n'ihu wepụtakwuo ọ dịgo mma gaa n'ihu asị m na ihe gbasara ịkpa mmadụ ọchị ọkwanụ mgbe mmadụ pere mpe eweli ya na-eto nwanne m nwoke ba theater group mgbanwe ọdụkatakwa nnekwu anya sị mba na ihe anụnwa ga-adịkwu m mma njọ nekwa anya ebe a ka anyị nọ nwetacha so ụmụ obere ọzụzụ ihe gbasara ime ihe na acting, stage drama and movement ewetago maka na m na-eto wee chọpụta na abụ m onye na-emenwu ka mmadụ ana m ememe ikunwu mmadụ ọfụma ewetago ọ bụ na nne mmadụ anya n'elu onye anwa anya stọdi onye anwa mkpụrụ ụbọchị one ma one m emenwu ka onye anwa ewetago otu o si wee malite nke m ndewo ama m na netwọk na-enye nsogbu mana aga m agbapụ ọsọ ka m wetacha ihe ndị dị mkpa tupu o megharịkwa nwanne anyị nwoke Black Albino na Mr. T Albino ewepụga ihe gbasara ịkpụ mmadụ amụ ụnọ na-eme ihe dị ka MC na ụmụ ihe ndị ọzọ nwee ihe ndị ọzọ ụnụ na-emekwa ihe gbasara MC before m bịa this year serious with ime videos na-eji MCs na-emekwu stand-up comedy na comedy shows so mgbe m gosisi school ka m bịa tekizie ime videos very very serious nwere ịkwalite nnukwu ọnụ ka ndị ụmụnne anyị na-anụ ọnụ ọfụma a sị m na mgbe m gosisi ka m bidozi tekizie ime videos serious mana m na-eme MC na-eme stand-up comedy anyị na-ejete ma shows ndewo ndị ụmụ Igbo na-anụgo ya onweghị onye amaghị ụmụnne anyị a ebe ọ na ha nọ ọnwụ na nke ha ọchị ma na nsogbu dịkwa o nwere ajụjụ ndị na-esonyere anyị n'ụbọchị nke tata na-ajụ ma onye amụma ma Black Albino biko nwoke onye ọgwụ ụwụ Black Albino na nwanne anyị Mr. T uwe onye amụma ajụjụ nke a na-abịara gị ebu ụzọ jụọ onye ihe o nwere ndị na-ajụ si biko ho meetgo cut off mark ndị Enuigwe kedu ihe mmadụ ga-ememe o wee nwee ike meetie cut off mark ndị Enuigwe ajụjụ asọkwala ọsọ mmadụ ibit cut off mark Enuigwe ha bụcha na anyị na-eme ya n'ihe mkparị amụ ibit cut off mark yes ọ na-enye your relationship ihe olu mmetụta dị ọlụ gị na mmadụ ka isi ewe mmadụ ibe gị ka isi akwanyelu mmadụ ugwu ịghọtago na-abụrụ na akwanyelu onye ugwu bikos na onye a nwere ego mana onye nke nwere ego ịghọtago onye dị ọlụ gị na mmadụ ka isi anyị interact your relationship igwe okwu ha ekweghị na-enye ezigbote nsogbu amaghị m onye amụma ihe ga-eme n'ụwa ị ga-enwe nkeji abụọ a ga-eji were mee nke a na ezigbote ekpere maka amaghị m ihe netwọk unu na-eme mana
memere na anyị ga-emecha nyanwụ ihe n'ụbọchị nke tata ka m bịakwa ebe nwanne anyị nwaanyị nọ Nwaada Kindness ya dịka echi ezigbo mmadụ ịgụ onyanwụ ihe ka m buru ụzọ zagodo ihe ndị a na-ajụ ha na-ajụ ma Black Albino na ya ahụ nwanne ọ wụ eziokwu ha nwanne ha nwanne mana mgbe ọzọ ha bịazie ha ejizi aka ha zazie ihe ndị ọzọ mana ha nwanne Radical Prophet na nwoke ọgwụ ha nwanne Nwaada Kindness aka anụkpọrọ nkụ na-eji ọnụ kwa m gwara gị sị na enwekwe na aha ọzọ ha nyere gị Golden Recovery Kiss ị na-anya n'ihe a na-ede ha sị na ọ wụ eziokwu na ọ na-adị mma aka nri kwa aka ekpe akwa aka nri ana m abịa nwekwe ndị dere sị na ọ wụghị iwu na mmadụ ga-eji ya were bịa tupu maka na omenala Igbo mmadụ bịa beghị ma o ji ihe were bịa ma o ji ihe were bịa n'ihi enye ya ọjị ị na-enyekwa onye bịara be gị ọjị Nwaada Kindness menye ọjị ịghọta mana ihe dị ebe a ọ dịpendịkwa na onye bịa be gị ịghọta onye niile bịa be gị kwesịrị ka enye ya ọjị mana enwezi ụdị mmadụ ga-abụ ọbịa ọ bụ ozi ihe ị na-atụ anya n'aka onye anwa ka onye anwa na-eme ịghọta ebe m si abịa ị na-anụ ife onye abịala abịa emegoli ya ọjị ọ nọ mountain obere ihe aka eshiri ya maka ọ dị m ka agụ adịa na-arụ mbọchị ọbịa ịghọta obere ihe enyi m nwaanyị nọ aka emetetara ya nwa obere noodles ịghọta ka ihe mekwe na oji meteziri ya noodle ọhụụ amaghị m ihe ma ị mara mụ anọ na-ararụ ụra bikọs arụ adịrọ m amaghị m na-emeghọziri ya mana amagodi m na ọ nwụ 2 cans of hero ịghọta ọ zacha 2 cans of hero ọ ṅụkpọrọ ya anyị ahụ nọ na-emeghị ihe ị na-enewe anya ihe ya nwoke riri tupu ọ pụọ ọ bụghị ha karịrị m okwu nkote ọ bụrụ ihe o riri ihe nne n'anya kama nọọzi kisi emekwara ịbụ na ọmụnye ya kisi nwee ike gbake na nye ya na ihe kisi ọ na-achọ ịnara m kịta bụ Golden Recovery na onye ya kisi kịta anụ arụ ọkụ niile na-eme m aha nsizia mba na m aghọtazi ụdị nke a ka ezi ka o si kwado dị anyị ka ezi ka dis young man si kwado goro onye mana ama akụrụ m onye debe m na-akọli ọdị ndewo Black Albino na nwanne anyị nwoke onye amụma ndewo ama m na onye amụma ekpegbu onye ahụ ekpere onye amụma iwukwa Radical Prophet a sị na ewu ka ya ka na-eche onye amụma ọzọ ga-abịa Radical Prophet adịghị ama aka maka o so na-ajụ ha jụrụ ibi kwugoro na ha si kedu nke wụ karat ndị nsọ o nwere onye jụrụ ya ma ajụ masị n'okwu ndị nsọ anyway. Yes. Kama ọ ya tinye ya emelu ya ruo mezie ka o tinye n'ụdị ndị radical ka ọ ghara ịbụrụ okwu ụwa ahụ obere ihe kedụkwanụ nke wụ ebumpụta ụwa ebumpụta ụwa onye ọbụla bụ onye Igbo kwesịrị ịma na ihe bụ ebumpụta ụwa bụ like birthmark. You understand? O nwere ka a ga-esi mmụọ mmadụ abụ na o nwere ihe karịa n'iru ma ọ n'aka ọ na-asị ka emeli ihe imerụrụ arụ ọsị mba na obumpụta ụwa ịghọtago ebe etelo ibe ahụ na character assassination character so na ya palodi akwa ahụ bụ datin pụta ụwa yes so nkọwa ya o si onye afọ character assassination ya na obumpụta ụwa na obu ajife obumpụta ụwa ha ama m na ọta ihe okwu aghọta m ihe o kwuru the video na-akọwa dị ka ebe video na-akọwa dị ndị ji afa mmadụ agba asịrị no deal with them osu for character assassination ya na obumpụta ụwa for ibu asịrị wepụta ụwa ọ na-esi ya ugbu a ka nghọta ya wee ikwu ya o nwere ndị amụrụ nwa asịrị yes
ha bụ ebute ụwa ugbu a ka aghọta anyanwụ iko ị na-asụ m n'ọnwa langweji nke osogbu na langweji ndị nsọ ọzọ siri na langweji ndị nsọ ọ langweji ndị Igbo mana ọ bụla nọ n'ọrụ m ka o si wepụta mazie nọ langweji ndị nsọ ọdụgo nsọ the radical prophet dalụrị nne nwanne mmadụ ndewo n'ịga n'ihu Black Albino nwoke ọgwụ biko o nwere onye nyere gị ego ka ịzụtara ya ụlọ ma ịzụtara ya na rụọ ọrụ ya ụlọ iwe jeruo ebe ahụ anụrụ m na ya bụ nwoke mere otu nọta Krismas a biko kedu otu gị na ya na-abụ ga-esi wee gaa nyawu ije ka ihe na-agị kọrịa maka ama na erugbe nyawu ụlọ ị na-agwa ya na ịrụchagwo ihe niile na ịfụ na ichigbo so ịgbawara ọsọ ihe mmadụ ya emekwa na ịma na a na-asị ndị anyị n'obodo oyibo ahụ na-adị very careful maka ndị a na-enye ego wee na-alụ ụlọ ọ bụ na onye kwuo ya mgbe ọ nata ya were aka ya lụwa ma ọ na onye lie onye trọst ihe niile abụchala ihe send me video niile abụchala ihe video call so ịmana ihe ọ bụla gbasara kọmedi m bụ fake ile ọgwụ dị fake mee nke a na-egbucha ndụ ma na-etimi ihe na-escape so a na-emekwa nke ahụ ahụ a na-akụzikwa ndị mmadụ ihe mana nwere odo jak na Jakarta eme ma ọmala na ebe nnọọ ọlụ mmiri ụlọ ọpịa ka ọ na-eyi ọkwa ya mmiri wakpa ya olie mana nwere gbasara m na mmiri so a na-eli ma ya kwa wakpa ọ nọcha Naijiria ya na-atagharị iwe na-ewe ya ọ sị na ọ bụ na ihe m nụrụ bụ na a sị na ọ bụ onye ya bụ ihe mebiri bifọ na ọnwụ na mana onye nke ahụ ihe mere n'ụwụ na ọ hụghị onye ahụ gbara ọsọ mana o jere be ndebe ha kpụrụ ndebe ha ị ga-achọzi ka a bịa kpụrụ ụmụnne gị maka gị nwa ọ bụla ya na ụmụnne m mere biznes na mana onye ọbụla kwesịrị ịmụdị nwanne onwe ke nkwụcha inwe nwanne okwu na ụka make sure na iji ego ya na-eji ebe elu onwe ya so mgbe m na-emetara bụ agwụkwa m onye ọbụla n'ọsọ oke n'ọsọ ngwere n'ụlọ onye ọbụla chọọ wee ọnwe ndị na-ajụ maka Dennis na emotional man okay one year now emotional man nwoke na-ebe akwa Atalugo onye nke anyị mụ na ya mata ebe 2 years ago ebe 2018 or 29 ebe 2018 ending so that's when you na-eme na adị ya mma mụwa si ya nwe ndị na very soon anyị ebido lụkọwa ya na-emegodi nke na nwoke aka achịkọchala ọnụ ihe akwụgodo before ekpụwanụ mmadụ so all these years ka mụwa abalị adị achala ugo Diava nwoke ịza Diava nwe ka ọdụ na so ọkwa ya ga-akpọ mmadụ adị interested ka ọ malụ and he's a good comedian, he's a great actor. Any analog all on a gasili welele. I see patop. So you're in a Ganania. Ndewo amụtara m ụrụ dịka ndị ha na-eme ihe ejije ha na-akpọtakwa ndị ọzọ na-ebute ọhụụ na-enyere ha aka maka ya wụ ịna-anya ọ na-awụ nsogbu ndị ụfọdụ nwere ọwụ na ha rinye elu ha ga-atọ ka ndị ọzọ megide soro dịkwanya wenu maka ime nke ahụ anyị na-ekene ụlọ n'ụzọ pụrụ iche na-asụ ụlọ gaa n'ihu kwuo ịchọrọ ikwu ya onwe interview na-ege like years ago onwe iwe ikwu na the sky is too big for even ele isaga n'ụwa anụ anara enwe hold up mmadụ eju nkọ ya ga ọdụkwa onye ọbụla fenye nwere ya aja ma ibi ọ na len ị na-eme ọfụma ọ na len eme ọfụma so ihe niile aka nwekwu more people ịghọta ị na-anya videos
ị na-anya na videos a na-enye onye ọbụla time ka ọ shine ya. Let people know na ihe emenwu this thing. Ndewo. Ndewo. One night official Ijele worldwide ọ na-ekenekwe n'ụzọ pụrụ iche. Ọ nọ ebe a na-asị n'ọga n'ihu. A na-enwekwere m olileanya na ụnụ ya na-abụ nwere ike ime ofu ihe na ụzọ abụọ. Ọ ga-amagbu onwe ya ma unu mee ya. Ọ ga-amagbu onwe ya. Biko onye na-ajụ sị na ego na-ekwe ọnụ na-anapụ family deliverance mbọ onye amụma. Nke family deliverance a ka pụtachakwa na nke ejere eje. Kedu nke ijere eje biko? Nwere ike ịkọrọ ya otu o si gaa? Agwa m ke contract m dute pastọ ya bịa ekpele ezinụlọ mụ akọwachala ya mma. Isi na nwanne nwoke nye m advance. Enwego na ikpebi nye m advance. Nye onye amụma dị ị na-anya anyị bụ ụzọ wee lu na-epe na-abụ abụ na-awụlite mmụọ. Onye amụma bịazịa. Onye amụma bịazịa mee n'ihe nkwụrụ ụgwọ ya iwe ebe ukwukwere anyị. Ọsị m na eletrik shọk kwụrụ ya mụ aghọtala ihe mere ebe ahụ ọ si ya nwa ma. Dufte m na ahụ sị m na ya za eme dunia. Ndị nwanyela anyị advance na-achụgharị anyị. So anyị mekwete family deliverance ọzọ anyị nwa ka ọ dị na come no eme nkwu dị ya. We can stay calm. Ihe na-achụ ụka nkụ ọ bụ sọsọ ndị zụtara unu na oya ihe na-achụ ụka nkụ nwoke onye ọgwụ mana agba m ya ọsọ mgbe ị ga-agbara ya ọsọ ruo mana ka a na-ene anya nwada kindness gbagide ọsọ mgbapụzi obodo oyibo ọsọ na-achịkọta onye aka ya dị ọcha achụ ya n'ụwa ọma mana aka ya dọrọ n'ọcha. nwada kindness o nwere ihe ị nwere ịjụ ụmụnne anyị? Onye amụma ịkpa ọ na nke a nwanne gị nwoke tigo na nke unu jere eje unu anatabeghị maka aka m asị ka ime nụrụ ụmụ agbọghọbịa ekpere ịghọtago maka enwe ndị na-achọ di ịghọtago ime agabụrọ m ka esomo ka imeela ha erike mana ọ na family deliverance ijere eje ọ dịka steeti aba n'ime ya so ekpere m na-asị ka ikpere ụmụazị kịta mana m kọ ya ha enwuwe isi. Nwada kindness netwọk ụmụnne anyị abịakwana. Agwara m onye amụma na ọnwụ na ọma ihe o mere aga m ewepụ radical n'aha ya ọ wụrụzie sọsọ onye amụma maka eti ha onye amụma wasef ọ ga-abụrụ ordinary person maka na onye amụma kwesịrị ike ka pawa dị ya arụ o wenye aka onye ọbụla na-ada na ihe ndị ba ama na-eme ọkwa ya eziokwu m niile mana onye amụma nke a dịka onwe ka elegide anyị. Nsogbu adịghị atrọsụrụ m onye hapụkwa ihe ị na-akọ onye amụma hapụkwa ihe ndị ọ na-akọ agwụgwọ m ya ibe o mere ihe achọrọ m ịmaka mmakọ were ọ ga-enye ụmụazị mana ihe mere nnọọ na o nwere ihe na-agwụ ya si ya dat na ka o kpere ndị na-achọ dị ekpere mana n'ọdụghị ka iso aghọtacha m ya okwu ị nwere ike ịkọwara ndị Igbo ndị na-ege ntị ihe ya okwu mmiri. Ụmụ nwaanyị na-achọ dị ọ bụrụ na ije n'ụlọ ekpere ha karị ebe ọ bụ na asị kịta na miracle na-eme ụmụ nwaanyị agbam ebe niile eju a na-ekpe enwere nke dị n'Enugwu anya ụmụkwala egwu oge amara m sisi ihe a na-akpọ nwaanyị a nke a bụ ọ ga-asị gị ịmalụ nwoke ịchọ weta foto ya eziokwu m niile ụmụ nwaanyị eju kpọrọ foto ụmụ nwoke ọ bụrụkwa na akọla akọ na-abakpa onye ọbụla nọ n'Enugwu ya ama ebe m na-ekwu maka ya ma sista m na-ekwu maka ya ịghọtago mana ọ ihe dịka ebe 2016 ka ọ na-egwu egwuchi ike mgbe ụmụ nwaanyị na-eju ebe a na-emele ha ekpere ma ndị nọcha obodo oyibo ịbata ozugbo nwoke ama nchọdị ọ sị gị na ọ chọrọ ịbịapụ ndị gị unu kwamkwam ma ọ nụọ gị mana 3 years takataka aghasakwa ụmụ nwaanyị na-achọ dị karị mana mụ achọwabịara m for now ịghọta achọwabịara m for now ka maka m enye anụ kpọrọ nkụ second chance the young man ọ bụrụ na m enye ya second chance ọ bụrụ na ọ gbanwego ịghọtago ọkwa na anụ kpọrọ nkụ anụ na nwaanyị ọ gawa n'ụlọ onwe ya ọkapụ dị mma ya na nwunye ya je nọrọ ebe a kawa anụ kpọrọ nkụ gbasara Golden recovery case kwen
If that guy, man, you that guy chance in my life. Eziokwu m niile. Mana ọ dị m ka ịhụ gị n'anya ka ị na-ekwu na ị ga-enye chance. Anyị ayịwabe. Ịghọta. Mana ọ bịara ịbịa n'ete gị. Ọ bịara ịbịa n'ete gị. Ọhụ mma niile bịara ịbịa. Ọhụ mma niile bịara ịbịa n'ete gị mgbe ahụ adịghị mana ọ hapụrụ ihe niile ọ na-eme otu isi kọọ otu akụkọ si kọọ ndị otu were bịa tere aka. Ọ na-achọbụ ka ịfụ. Ọ na-achọbụ ka ịfụ. Mana ọ ma na ahụ adịghị. Mana ọ ma na ahụ adịghị sị ka ọ bịa. Ọ ma na ahụ adịghị. Ọ mụ gwara ya na arụ adịrọ m. Ọ mma niile ịgwa na ahụ adịghị bịa hụcha gị. Mba, ọ bụrụ ha ncha. Ọ bụrụ ha ncha. Ọ bụrụ ha ncha. The guy dịkwa oke o, you know, mana agwa ahụ ọ kpara esochara. Agwa ahụ ọ kpara esochara mba. Ka e esi bịa zaa 2 cans of mmanya. Zaa ya nọkwa n'elu ya na-asị ga na-ekwu okwu imetere ya nwa ndụ. Ọgbakwa nkịtị dosara ọsọ dị mgbe eshikwa na dosara. Na obere ihe echitegokwere ya ndomi oriche ọka ego oriche otiti ike bịa narị onye uwe ọma nsogbu adịghị ebe ọ bụ na ụmụnne anyị ihe a ha na-eme ihe ha dịka anyị na-eche ha ọ ga-amagbuzi onwe ka m were onwe ha wee jụọ ajụjụ maka okwu abụ n'ọnụ anyị na-ekwu n'oge gara aga ma mechasị mgbe emechara ka ekwuo nke a na-akpọ Quincy Bena na onye nke $1,000 onwe bụrụ ihe ị chọrọ ikwu nsị na ihe menụ na ebe ọ bụ na ya enweghị oge emecha ị ga-ekwu ya n'ụbọchị nke taa aga m enye gị ohere ka ị nwee ike ị ga-ebu ụzọ kọwaa ị ga-ebu ụzọ gwa ndị na-amaghị otu nyawa okwu si bido otu o si bido ịgwachazie ha ịgazie n'ihu kụzie ihe ahụ ị chọrọ ikwu tupu agazie m n'ihu kwuo ihe m chọrọ ikwu. Ịma the news dị everywhere ghọtago maka ndị na-amụrụ maka ihe a na ekwesịghị ike ịfụ gị maka ọ bịa wukwa na Facebook gịnị ka izuụka gara aga ọ dịkwa ma na Instagram o wuru ebe niile o wee bụrụ ihe gbasatalụ nwatakịrị nwaanyị na nwa ikorobịa nke nwaanyị si na nke nwoke na-eme ya invite ọ na-asị ya bịa ka ha na-abụ mmago n'ụdị ihe a nwatakịrị nwaanyị na onwe ya si na ọ na-eti egwu nke nwoke wee na-eme ya invite ya bịa ka ha nke nwaanyị sị na ya ma abịa na ya ma aja ọsọ tụtara ụkwụ jee ijejefu nke nwoke onye na anyị mara fada na-eje ekpere ezinụlọ a na-etinyere ya ihe na buutu ọta ebe ndị abịa nwaada kindness ka m setụrụ nwoke ọgwụ maka ọ nwebụrụ otu o si kọọ na o nwere ebe a sị ya ga-weta ọgwụ maka ọ naghị abịazi be anyị maka ndị o ji ụgwọ onye ọma ya esi wee na-aga ka ezi onye kọwa ya aka ike dị anyị onye ama ndị ebe a na-ewe ewe ha si kedụ ụdịka onye ama ewu kwesịrị gani ọlụlụ ewele ekpele sobi ntritie ọ bụla inwe ịnatala tritment onye amụma ya emetọpụzie nke dị ya ihe okwuru wee eziokwu ihe ị gara ibu ụzọ nye netwọk nya ọgwụ ọwụzie na ọrụ ọrụ tupu onye amụma bata ọgwụ na ọgwụ m alụrụ ọrụ enwenyezie m ego m kọntraktịzi onye ekpele mana nnọzi ma na-akali maka onye ekpele nsị na m nwere onye ekpele asị m enyezizi m ego mbịa dute na mụ na ya na-alụkọ ọla mara m n'ọrịa menwe dị ya asị na onye amụma ọgwa jizikwa aka zara ọnụ ka nsegoro o nwere ajụọ na-ajụbụ m maka ikpere ụmụ nwaanyị ekpere ka ha nụba di ya ma ka nna afụ iru gị ka mma ka ị na-ekwu eziokwu gosi anyị iru gị ihe ọbụla sị m n'ọnụ apụta na bụ eziokwu pụtacha ya na-ahụ ihu gị wepụtakwuo ọ dịkwa mma. The most important thing na-agwa mmadụ bụ na otu ọbụla ha si chi ikwetie ọ bụrụ ihe niile ka ekpere ga-alụ ọrụ mmadụ o nwere ihe mmadụ ya ekpeketa ekpere kịta kpechie ekpere n'ụlọ ya azịza ejila aka ya zaba ụlọ ihe eme nke iji bụrụ mmadụ chukwu eme nke o ji bụrụ chukwu ịghọta na ihe eji anyị zachila aka gị wee zaa ụlọ ọ bụrụ ikpechi ekpere anyị za alụ bọọlụ maka na Chineke anaghị eme majik ihe ọ na-eme bụ mirakụl mmadụ amasị na ọ na-achọ dị sicha ekpeli ekpele ka ọ chọọ dị mmadụ ihe ọnụ n'ụzọ kechie iru ekechi ịmụkwa m nkịta na-afịa arụ kededula ekpere anya mma ya ekpe
iyi akwa ka ụmụala abịa arụ. iyi akwa ka ọ dị mma n'arụ a na-afịa gị arụ asị gị sizie indomi isichi indomi a na-akọ m aka m ka ụkwa ka isiri onye amaghị ekpe ekpere wee nụba gị Isiche ndomi a na-anwụ ya anwụ amanji spoon. Isi ọnwa anyị n'ala ego meli ekpere. o nwere ihe mmadụ kwesịgodịrị ime n'onwe ya ịghọtago ịma na a na-eme ya onye amụọ ụfọdụ ndị ma ihe mmalụ ihe anyị na-eprojekti Nkụzi ka anyị na-enye. mara ụdị nkụzi anyị na-enye hapụsịa na anyị ji emere ihe amụ a na-achị ọchị mana nkụzi pụrụ iche na another dimension ịghọtago na maka na ụka bịazie ndị be anyị palụzie n'isi karịa ndị nwetala anyị ewetelu mmadụ na-etozi ọ na-afụta onye anara eju ụka na onye mgbakanarịcha n'ajọ ịghọtago na onye anara eju ụka na onye mgbakanarịcha n'ajọ mana ihe anyị nọ na ya bụ ọma akwa awụ alụmalụ onwe ya ụka emere mmadụ ezigbo mmadụ omenala emekwu mmadụ ajọ mmadụ ịghọtago na nọ ihe mmadụ na ya ihe jikọrọ mmadụ na ibie so gbasara nwa agbọghọ ịnụ di ya nụrọ di mgbe ụfọdụ bụ ajụjụ o kwesịrị ijugodo onwe ya kedu ihe m kwesịrị ime m emebero o nwere ezigbo agwa m kwesịrị ịkpa m anara akpa ịghọtago ụfọdụ chọọ like me the way I am otu ọ bụla sọ dress sikwa mmadụ like me the way I am no ọ dị work like that abịa nwaanyị dị ka abịa ọdụ n'ọka eke ọka nwa abịa na-asụ n'ọka na-akpa eke ọka varieties kale ndụ ka ibeba mmanụ mmadụ nwere ike ịbụ n'obi ka ejegolo ụtaba na eke ọka ọ pụtazie na eke ọka pam ọwụ ihe ọzọ ochezozie ọsị mba na nke kwa ka ọka mkpa otu ọ mmadụ ya abịa debe nọọsụ ya a na-amọdulate so ị na-akọwa na ọ bụrụ ihe anyị ekpeta na ekpere ọ bụrụ ihe a ga mba anyị na-ayọcha ụka maka ezigbo ya bịa yes mana ọ bụ netwọk hapụkwana mana nsogbu adịghị ihe menụwo na dịka nwoke onye ọgwụ si wee kwuo a sị na ekwesịrị ibu ụzọ nye ọgwụ tupu ekpezi ekpere ekwenyere m na ọgwụzi ekpere ka a na-ekpezi ugbu a ọgwụzie na ọrụzighị ọrụ ejidezie m onye amụma o nwere ihe ị na-ajụ onye amụma tupu ọ pụọ mba m na-ajụ ya ma ọ bụ na maka ọ na-asị na nwaanyị kwesịrị ike ibu ụzọ na-agwa ọ na-akpa ọ bụrụ asị nwaanyị chie noodles ịghọtago ochie pọtị n'ite maka enwe ofu nwoke mụ na ya na-abụ na-adị na-akpara onye nke m ịghọtago ọ na-adịbụ nsị a na nshiri ntụfụrụ ya na ofu ihe nsi ite a ime ya ọ ga-ajụ m ọ ga-asị m ishiela aja ọ ga-asị m aja ka ishi nsị a na mụ ada eshi aja na ihe m na-esi na nne adọrọ mma ntụrụtụrụ a m na-eshi ajọ nri azị na ọ bụrụ na m na-eshi ajọ nri azị a m na-eshi final ịmara nsị na na-eshi ajọ nri dịka ga-esi na na-eshi nri na-adịrọ mma ana m eshi nya ericha aracha aka mana abụọ m onye na-aba kichin ịghọtago abụọ m onye na-aba kichin mbọsị niile m na-abakwa ahụ mana abụrụ m onye ga-asị gị ha isi nri atọ ka m na ọtọgbuo m ihe a ịghọtago oke a onye ama na nkịta na nwaanyị ọ bụrụ Aịza ya eji aka onwe ya ịghọtago ọ bụrụ nwaanyị niile enwe ụmụ nwoke ga-afụkwa nwaanyị a adị ya mma ọ bụrụ iwu bụ na nwaanyị a ga-eburu ọrụ ụlọ buru isi ịghọtago anyị na-emezibebi gị for life ndewo ngwa onye ama bidokwa n'ebe ị kwụsịrị anakwa m akọwa na ekpere anara alụ ọlụ nọ na abịazi tụgharịa ihe gbasasịala ekpere ọ dịka ihe ọ ya ga iwetere n'ego ihe adịrọ pọsịbụl adịba pọsịbụl ịghọtago ebe mmadụ ya ebido ka eje ka ọma ma ọ ga-anụ di asa wetagodo ego one dị otu a ịfụ nwa agbọghọ weta ka e wee jụọ ndị n'igwe ajụjụ icheki onye na-ajụ ndị n'igwe ajụjụ icheki ya na ndụ ya ụdịrị ndụ ọ na-ebi na nzuzo ịfụ na ihe a na-eme nwere isi ịghọtago na maka na ndị mmụọ na-eme ọfụma n'ụwa kịta ndị na-agba ha aka ha bụ ụmụ agbọghọbịa mmadụ gara na ekwulere ofu okwu ma ọ bụ okwu na-abụọ n'isi gị otu anụnwa ịmabazie kalịkalị ọrụ isi ike na-akpata ụmụ iwe ọ bụ n'ibe dị mma na Naịjirịa nwe ya na-eju obodo anyị ka anyị takwala ụta n'iwe obodo anyị nọ na ya maka ọ bụ na ihe dị otu o si kwesị dị
majority ama nọ dia tiba na-emebe oke mbọsị ụka ije ụka inwe efe na Wednesday je midweek service gị na Chukwu a na-akpa ya ị na-akọwa n'ọwụ ị na-akọwa na enwere efe na enwere ọtụtụ efe ya na ibe isi ike ibe adịrọ mma ihe adịrọ mma ụzọ ihe kpatasịrị ihe a niile ịghọtago ya na secondly ụfọdụ na-azụ afịa iwe time ihe ejije etu na-agba season iwe time ihe ejije laabịa n'ọnụ ụlọ ụka yes ọ bụkwa Sunday why not ikpe ekpele ije zụọ afịa iwe time niile ejije zụọ ahịa n'ọnụ ụlọ ụka echi na-asị na kọstọma nara abịa mmadụ abịa n'ụlọ bịa golo iwe ọbọdụsị ọdụpụ ma ndị ọrụ oyibo ị ga-afụ mmadụ noun ọrụ ya na-eresume ebe 8 o'clock a.m. enwere HR dị in charge ịdị na-ama ndị bịara ọrụ late and ịbịa ọrụ late enye gị query ịfụ mmadụ ọ signed appointment ma signed appointment letter na 8 o'clock na-akụ akụ before 8 na ya go n'ọfịs mana 8 na-akụ onye a nọ na chapel si gị na ya na-ekpe ekpere ọ dịzị ka anyị na-awọ Chukwu awa na Chukwu ọlọ Chukwu nyekwu ya bụ ọrụ ị sign kwuo na 8 o'clock na ya go n'ọfịs 10 na-akụ ị ka nọ na chapel ije che chapel pụtazie ịlụzie n'ọfịs admin nyezie ikweri ma HR nyezie ikweri asị ha na-ekwe nsu ji nwaanyị wee kwalụ ngwọrọ kpọrọ na ngwali ya na nje chapel wanyị makwa na onye nke ahụ n'ọrụ nke ka ọ na-alụkwa mana ihe kwuru na onye amụma ihe kwuru onye amụma eziokwu nọ n'ihe kwuru anaghị agbaghị m si na eziokwu nọ n'ihe ya kwuru na anaghị agbaghị okwu ọzọ m chọrọ ka etinye ọnụ tupu na-apụ nsogbu adịghị netwọk ụnụ ọdụtụ na mma karịa otu ọdụ ekpere onye amụma na-awụ ọkụtụ ekpere onye amụma na-awụ ọkụtụ mgbe ọ na-awụ ọkụ ekpere onye amụma gị na-awụ ọkụtụ obere onye amụma bụ onye ụwa onye awụ onye amụma onye ụwa ya na-abụba spirit na-ebi ụzọ ruo n'ibe ya ihe a na-akwu onye amụma ngwa nsogbu adịghị onye amụma ị na-anụ ihe m na-ekwu o nwere ka ọ ga-esi n'ihe na-ekwu ya na netwọk ya la-anụ onye amụma na idiri ije mee confession agbagharịa ndị ya before netwọk ya wee natawa ekpere ọ na-eme maka ọ bụrụ maka nke a mka onye amụma ị ga-eji aka zara ọnụ gị because agbanye na gịnị onye amụma afụ ụzọ ịghọtago ndewo nwada ihe mere n'ụwa na anyị ga-agakwa n'ihu ọnwụkwa otu a si bata anyị ga-emekwa ihe ndị oyibo na-akpọ interject gaa n'ihu maka akụkọ Quincy Bena na ya maka ya nwe ihe o nwere ihe nchọrọ ka anyị nwere oge anyị na-akụ kwarapụ mana m chọrọ ka anyị gbapụ ya ọsọ ka m na-achịtegwu mana netwọk ha nwere otu o si eme mana ka m hụgoro ihe m ga-eme ka m nwee ike mee ka ha gawa nwoke ọgwụ na onye amụma nwanne anyị nwaada kwa m gwara gị sị gị na ekpere na-arụ ọrụ na-akọ ihe ekpere na-arụ ọrụ n'aka m ya amala ihe ekwe ọrụrụ m ha maka enwere ọ ga-abụ mmekịta netwọk ama mpụ ọzọ agbaghị karatị ndị nsọ ị ga-aghọta ihe a na-ekwu ewere ewe gbapụ ebumpụta ụwa karatị ndị nsọ na-agbapụ ebumpụta ụwa karatị ndị nsọ gị na mụ anọ in the street karatị a na-atụ m ngwa onye amụma ịwụgwọ onye amụma ụgbọ palliative ụmụaka mana gaa n'ihu maka ihe ị na-ekwu tupu netwọk apụọ a na-ekwu na ihe ọzọ na-ekwukwa bụ na ihe ndị amụma mego mmadụ n'obodo a ọ bụkara ha ka o sikwe n'aka maka ndị na ọbọzọ ha ka o si n'aka ụkwụ n'obodo adịrọ mma ọ wee dabazela ihe ọbụla na ha kwuru ekwe ị ga-afụ onye na-azụ ahịa mmadụ gbacha bọị
ụmụ ike ọgbacha 8 years ndị ọga especially mụọma ewolu 300,000 or 400,000 setụlụ onye afọ onye ahụ 300,000 ebute agha kwakwụ ụgwọ shop ibe ha nwere ego ya bụ obido afịa ikwu na ibe nwere ego anyị nwere ya were afịa abịazụkwasị ya na o nwere aka ji nwaanyị na ọma nkwetekwu mana onwe ya bụ na mmadụ na-ebido afịa nwechi ezigbo nkwado onye asị ngwa na 1 million a jide wolu nke a tie kpelu onye ahụ ekpele ngwa bido afịa ma nke nwere ihe eji bido afịa zero capital abịakwasị na aka ji onye anwa nwaanyị na-ayara ekwete mana ndị ji uche ya asị ị na-asị m na aka ji m onwe inye mba 2 million naira ọbụzie na ọ gbarinere m onwe ọ bụrụkwa ego inye m nwee bido afịa bụzie na ọ gbarinere m ịkwajuru m ngwa ahịa na shop m wee mezie ike ma bụzie na m azụpụtazi o nwere na onwekwe ndị dị nachọrọ enwe nke bụ mete machi ekwene onwe ndị ahịa nke ahụ mmanụ ya nwa agbago mbọ anụ ezigbo onye otu Kristi chinyere ya aka wite ekpele anyị eji ego buru ụzọ bụrụ egote ekpele 5,000 emeli ike 5,000 ihe akwụ eme fasting egote ndị ya mio egote ego egote ndị ya emeli fasting. Amam na ma now even na this country now na amadozi poster if you need prayer warriors call this number. Afugom. Also ije biri ajọ ndụ buve mmadụ mebe ajọ ife mgbe ọbụla ije bịa n'ọkpọ ndị prayer warriors onye ha ego ha eje settle your case between you and God. Or the possible? No. Ka anyị na-agwa nwaanyị eziokwu. Okwu amaka. Dịka anyị na-aga n'ihu maka netwọk na ọ ga-amagbu onwe ka anyị nwee ike hapụ maka nwoke onye ọgwụ ebe anyị si na-eje ebe ị na-eje ka m mechie ọnụ onye amụma biko o nwere ajụjụ asị m jụọ gị ajụjụ awụ kedu ihe mere iji were kpọọ achara ugo nwoke kedu ihe mere o ji mgbe niile ọ na-ebere gị akwa ọ ya asị m jụọ gị mgbe niile ọ na-ebere gị akwa kedu ihe mere iji kpọọ ya asị achara ugo na ibe Nebukadneza na ọ na-eyi Nebukadneza yes ọ na dị iche bụrụ achara ugo aka atabala ahịhịa na iwe dị iche na ọ ata aka atabara ahịhịa secondly ọ na-eyiwe m Fero na akwụkwọ nsọ ọ na-aga pụta Fero akapụtala na Fero na-afụta ihe o mere ụmụ Israel so ọ na-asị ekwe m odidi asị onye amụma mbụ mfụla na-emekpụrụ ndị Israel arụ nwe ka ọ na-adị m ọ bụkwa ya na ọnya yiri mana ọ bụrụ ya kere onwe ya niwe so ọ ga na-emebi arụ ị na-akọwa na ọwụ gụwawa onye mgbe ahụ ọwụ na ọgụwawa Moses na ihe gara ime buru ibu na ịgadịghị mgbe a na-asị Fero let my people go ndị radical Moses dị nnọọ nwayọọ ọ na-ewepụ ọgwụ niwe when I water I can never understand the things of the spirit. What can I say? Human being. Wow. Biko network ha bena achọkwa m ka conclude mana nsogbu adịghị ha bịazi ọzọ anyị wee ike conclude ka m wee ike hapụ aka wee ike ka nwoke ọgwụ o nwee ebe ọ chọrọ ịga o nwee ebe nwoke ọgwụ ga-aga Nwada Kindness gaa n'ihu maka ya maka akịka nwa so amara m a lot of people kwesịrị ike ịnụgo ihe a ebe yana the guy wee na-akpa mechezie nke nwaanyị si nke nwoke ma ọ bụrụ na ọ chọrọ ka ọ bịa maka ọ sị na ebe ha na-adị na-akpakarị ha bụ ịmagodi Snapchat onwe ka o si mee ụmụ vidiyo anọ adịghị aṅa ịmagodi kwadoche pakeji te ọtọ nke nwoke si ya bịa ya masị na ya ma m bịa na ya bụ artist nke nwoke wee tizie oke ngwa ọ bụzi a na ị ga-abịa ka ihe ịchọ ka m mee nke nwaanyị wee sị na ọ bụrụ na ị chọrọ ka m bịa ihe akwụnyele m $1,000 na akaụntụ ya wee bịa kepụtakwa n'ego na naira na naira nnọkwa ezigbo ego maka $50 bugodi almost 30,000 naira $100 na 50,000 so oge ruchakwa ebe 1 million ọ bụ ezigbo ego na ịpịkọ ya anyị gbọọ ya 450,000 naira
ebe 400 and Agba 500,000. 400 and gaa n'ihu. Okay, let's say ebe 500,000. Mm. So ọ wee bụ na nke nwaanyị jezila Abuja ya na nke nwoke wee na-akpa, nke nwoke wee bịazie ebe ọ nọ wee na-asị ya na ọ ga-achọkwa ka ha na-abụ nwee mmekọ. Ịghọtago, ọ sị na ya achọ ka ya lụọ n'isi mmiri nke nwaanyị, ka ya lụọ na lokal gọọmenti amalụ nwa ka o si adị n'akụkụ a. Nwatakịrị nwaanyị sị na lokal gọọmenti abụrụ ebe a na-ederi ha, na nke nwoke ya aweli ọnọ ka ọ dị happy. Nke nwoke wee sị na ọ nọ $100,000 nke nwaanyị na-ekwu okwu ya na ya nwere ya, na ihe a ga-emenwu bụ $200. Nwatakịrị nwaanyị gbaa n'aka gbaa n'isi si gịnị na ya kali dumbbell stili na $200 dị very poor. Wee sị nke nwoke na ya ma mmee ihe $200. Nke nwoke si ya na nsogbu adịrọ. Ihe a niile na-emesịkwa ebe ha ji edina, ebe ha nọ na-alacha aka ịmago na-atawa n'ọtụtụ. Nke nwoke wee sịzie na ya soziri ndị enyi ya nwoke wee jee ṅụba mmanya. Mechazịa nke nwaanyị wee kelie ozu wee sị ya ka ebe ọ nọ, ọ sị ya na ọ nọ na klọb na ọ na-aṅụ mmanya. Nke nwaanyị wee sị ya bịa na họteelụ ya. Nke nwoke wee sịzie na mgbe o ruru na họteelụ nke nwaanyị wee bụ na nke nwaanyị na-aṅụ mmanya ese ife. Ịghọtago na ọ dịgo high ya, ọ kpọfego onwe ya. Nke nwoke memazi a na the girl agba ego in spirit na arụ ya nwee ife ọ chọrọ. Nke nwoke kwa tapadi anya a na-abụ na-ewele ihe na-egwodo chezie o. Nke nwaanyị sizie nke nwoke ngwa kwụizie anụnụ m ego na akaụntụ ebe ọ bụ na isi na ị nwere $100,000 ngwa kwụizie $200. Nke nwoke ebe ọ onwe $1,000 ya kwụizie na $200 ha gaa n'ihu. Nke nwoke wee sị na nsogbu adịrọ na ya ga-ebu ụzọ mere ya transfer $100,000, mana ya ma nchọ ka nke nwaanyị naba na ya ga-achọ ka ọ nọkwuo one more night maka na o ru na Jerusalem a atọ ka ya na ọ ya achọ ịgbarịtọ match. Iwe wekwene gị tupu ya gaa n'ihu, onwe ihe dị iche ka m kwere na mma ebe lokal gọọmenti, mana nke ihe dị iche lokal gọọmenti na Jerusalem. Local gọọmenti bụ ibe dị na as in local gọọmenti. Gaa n'ihu. Aka nke nwaanyị wee sị ya na ọ ya akwụrụ ya ụgwọ họteelụ ọ bụrụ na ọ chọrọ ka ọ nọkwuo na Abuja. Nke nwoke sị na ya na nke a bụ problem ya akwụ ya. Nke nwaanyị si oke ngwa ịkwanụ $100,000. Nke nwoke ekwela akwụ ego na-emezi nke nwaanyị ona. Nke nwaanyị wee sị ya na ọ ga-eme ya 30 na ọ ya afụ ife. Onye abụzi mgbe nke nwaanyị pụtazi na-ebe akwa na soshal midia wee sị na nke nwoke repụrụ ya. Yes, ihe ọ kọzi bụ na nke nwoke bịa ya na ya na-abụ ịmagonu na ọnwụcha mmanya wee dị high na ọmaazị ihe ọ na-eme. O wee sị nke nwoke kama nke nwoke ga-akpọ ya na họteelụ ya hapụ ya ka ọ lahụ ụra. Nke nwoke ka esetụlụ nwoke onye ọgwụ na onye amụma, ịma ndị amụma ibe ha na-eje buru ibu ije na ya n'ọkpa ọ wụrụzie nke Krismas ya na ma ndị nọtara anọta ma ndị mere ha ma ndị family deliverance. Nwoke onye ọgwụ si na ya isi ịchọghị n'ọchọ ka ụlọ gaa ọzọ, mana ịgwa nke bụ eziokwu Krismas a ugbu a ka eji eme family deliverance maka ndị nọtara anọta ga-achọ ka ewepụ o nwere ebumpụta ụwa. O nwere ebumpụta ụwa a chọrọ iwepụsịta, so maka ya na ịgbapụ ya ọtọ dịka owu na o nwere ndị ihe unu na-eme na amasị ga-achọ ka ha kpọtụrụ ụnụ otu a ga-esi were mee otu a ga-esi were kpọtụrụ ụnụ ma igwe ntị ma ụmụ ihe ndị a nwere ike ịkpọrọ ndị mmadụ. Okay. Numbers ain't available now. Call the number. Ọ bụ na ị chọrọ ịkpọ ịchọkwa otu ọbụ na o si masị gị ike ọbụ na isi chọọ. Number in the ọ bụrụ na side anyị 081 ọ bụrụ na obodo Igbo +234 81 631 47344. Okay, kpọkwa ya ọzọ. +234 81 631 47344. Ngwa nsogbu adịghị.
o nwere ihe ndị ọzọ anyị chọrọ ịjụ maka otu netwọk si eme anyị enweghị ike ịga n'ihu anyị ga-abịa atụ mgbe ọzọ netwọk ga-aka mma onwe ihe unu chọrọ ịgwa ndị Igbo ndị Igbo unu aga n'ihu gwa Igbo bụ Igbo anyị na-ekene onye ọbụla n'ụzọ fili iche mụa bụ Black Albino na nwanne m nwoke bụ Mr. T Albino eji onye amụma ụgha wee malụ onye amụma Igbo aghara na so anyị na-ekene onye ọbụla anyị na-ewish onye ọbụla a very wonderful celebration ọ adịla onye ọbụla na mma onye mejọ na mmadụ biko onwegodo onye je mejọ ya gbaalụ ụwa na-aga so anyị na-agba mbọ na anyị nwere ike na-atụpụtala unu iwe nkiri ya na-enye onye ọbụla obi aṅụrị onye na-agbakwu mbọ na-akwado n'anya ka n'aka nri kwa aka ekpe akwa aka nri ana m ekene unu niile ọ adịla onye ọbụla ndewo anyị na-ekene n'ụzọ pụrụ iche iwepụta ohere ịnọ ihe mbụ na ndị Igbo na-agbanịkwa n'ụzọ pụrụ iche eziokwu ndị na-aga anọkọta ha kpọọ na fon ị ga-abụsakwa n'ihe niile mmadụ ịkpọ na fon si a na-afụkwa n'aka ọlụ gị jisikwa ike nụ na-agbanịkwa na ejechekwa ihe ejechekwa nụ nse ya ebutu mmadụ ọbala mgbanye elu na nke unu mee na ụlọ aka emekwe ndị otu a ndị na-ewetache kind of corrections and I na-appreciate everybody ọghọtago ọ dịrị izi mmadụ ịnọkọta bụ onye ọbịa bie ndụmọdụ ndị na-ezitekwa ozi ego anyị na-ekenekwa unu niile Chineke ya gozie onye ọbụla n'otu n'otu daalụ nụrụ nne o mmadụ anyị na-ekenekwu gị n'onwe gị nwada daalụ nụrụ nne nnukwu okikuru ikuku ara onye na-achọrọ ụlọ okwu ndewo onye amụma biko onye ọgwụ etizinye ụgha ugbu a ọ kawa onye amụma o mete ihe onye amụma ụgha n'Igbo TV ebe a ka anyị ga-ebu ụzọ dee ya anyị chọọ ịpụ otu ihe ọbụla edee ya onye amụma ụgha emetekwana ihe onye amụma ụgha ndewonu ahụgwọ m netwọk ha emere ka ha na-apụ anyị na-ekene ha n'ụzọ pụrụ iche maka ịna-anya na ụmụnne anyị ha na-agbani n'ụzọ pụrụ iche ịhụ na a na-akwalite asụsụ Igbo ihe nkiri ha na-eme ọ na-amagbu onwe ihe ọbụla na-akwado asụsụ Igbo anyị nwa na onwe anyị na-akwado ya anyị na-ekene ha n'ụzọ pụrụ iche na-asị ka ọ dịrị ha na mma wee dịkwara ndị na-ekesa ihe a na-eme na mma Nwada Kindness ka anyị gazie maka oge anyị na-akụ kwarapụ gaa n'ihu because o nwere ihe na-ekwu tupu ụmụnna ya ka nke nwaanyị na onwe ya si wee na-akọwazi ịghọtago wee sị na nke nwoke na ọṅụ mmanya ọ maazị ihe ọ na-eme o wee yọọ nke nwoke biko ka ọ kpọna ya na họteelụ ebe ọ ụgwọ kama nke nwoke ga-akpọna ya ebe a nke nwoke kpọnazie ya ịghọta jebezie n'isi mmiri ya jee Bolivia ịghọta ebe m si abịa wee na-ebi magonu abịa mewezie intaviu a na-ajụzi asị onye ọbụla na-akọ nke ya na kedu ihe mekwa n'oge ji mee nke a mee nke ọzọ mana mgbe m bịara afọ intaviu a ozugbo m fụrụ onye a na-ekwu maka ya nna m akụja oke ngwa na ụmụnne m anyị mana nwere otu netwọk si were mee ka ọ dịrị ụnụ na mma mgbe ọzọ ụnụ ga-abịakwa ọzọ anyị nwere ihe ndị ọzọ anyị ka ga-akpa ndewo daalụ ọ ga-adịrị anyị na mma ọ ga-adịrị anyị ncha niile ọkwa n'eziokwu tupu na pụọ onye ama m ga na-eti ị na-ekpere mmechi kpee ekpere mmechi gbuo na nkenke gaa n'ihu anyị na-ekene gị Chineke dị ndụ anyị kenere gị rinne otu isi mee ihe niile anyị merụbọsi tata wee gaa nke ọma nara ekene n'ihe niile n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị amen ndewo ya dịrị ọnụ na mma ngwanụ ndewonu onye amụma ya dị gị na mma na-eti gị n'ekpere daalụ onye ọgwụ
Ndewo. ya ọ ga-adị ka ya abụrụ Ndewo ka ọ dị ka ya fụrụ. Nwada, ka anyị gbapụ ya ọzọ. Mgbe fụzie onye a na-ekwu maka ya mgbe a ga-emewe interview iro na Instagram, mbịa fụzie onye a na-ekwu maka ya, o wee bụrụ nwatakịrị nwoke, hai Chineke na Alaska ọ agaghị na-eme ya ka ọ wee ezigbo aha ya. Amakwa m. Mana awa ezigbo aha ya. Mana onye ji mara ya. Onye ji mara ya. Ya mgbe ọ na-Enugu, Alaska. Maka ama m ya. Ama m onye ọ bụ. Ọ bụ ya ọkwa nke egwuregwu anything. Ama m the guy. Maka ọ na-achị ọchị, ụfọdụ ndị mmadụ nwere ike asị na m adịrọ mba nke bụ eziokwu, ama m ya. Maka aga mbe na-afụ ya na-asị ka nwaanyị ga-esi na onye eri na-eri gị ya, ịghọtago. Maka na mụ na onwe m abụrụ onye na-akwado igba akwụna, ịghọta. Abụrụ m onye na-akwado, nwere ihe ọ bụla ị asị m kịta na family problem gị mere nke a mee nke ọzọ, mma asị gị jee gbaba akwụna maka akwụna ụzọ adịrị ya, ịghọtago. Mana enwere okwenụ mkpu ọkụ etigide tata ruo echi ruo nwanne echi ruo n'izu ọzọ ruo n'arọ ọzọ, mmadụ niile na-agba akwụna ya eji kwụsị ịgba akwụna, aka ya ọkwa ndị ga na-agba ya, ịghọtago. Mana nwa na-asị onye na-agba, ọ bụrụ na ị ma na-akwụna ka ị pụtara ịgba nya ọ ihe ịchọzi ime, ọ ihe ịchọ iji ndụ gị mee, ịga ịgbanụ nata na ego services ị na-enye. Maka ihe a bụ indọstrị ka ị nọ n'ime, ịghọtago. Ọlụ ka ị na-alụ, inye services shikwuo ọgwụ ụgwọ gị. Because ụfọdụ ụmụ nwoke kịta Alaska a na-ekwu okwu ya, sorry to say, ọ ihe eji mara ya. Ọ na-akpụ ụdị agwa. Yes, maka enwego mgbe mụ na onye anụnwa matalụ mgbe ọ na-Enugu, ịghọtago. Maka mbe kirigide foto nsị well except mụrụ onye abụla Alaska, mana ọ bụkwa na onye Alaska nke mma nọ ihe a bụ ụta akpa Alaska si eme. Enwelu event a nọ na-eme na kedu ya na-akpịa New Artisan Goshen State, onwe steeti dị n'ime ebe a, ịghọtago. Mgbe a mụ na ya na-abụ na ịmagoro ama m ga-esikọwa ya ka ọ masị na ọtụtụ ma mana ọ bụrụ na o nwere ihe jikọ mụ na ya na-abụ based on relationship, ịghọtago. Wee make invite na that party, mechazie mụ a mgbe aka ka awụ ga na-ewu ewu n'Enugu, wee were ka bụ wee jee ịghọtago. Mụ na ya na-abụ ozugbo echegide n'ime ahụ ọ bịa ịmagoro n'ụpụta mgbe ọ pụtazi si na ọ dị bizu ha na-agbagharị nke a na nke ọzọ. Nọọ ka ọ gwa m họteelụ ọ kwụrụ ụgwọ ka m jee busa akpa m wee bịazịa. Nwee na-asị ya họteelụ ịkwụrụ ụgwọ ya ka nje busa akpa, aghọtara m n'ụdị gịnịzi ka nje busa akpa nọọ agbasa pati na mụ na gị na-abụ esozie na ka o je bọrị amụ, mana abụ m ada bọrị ma bọrị mụ a wee sị ya mba na mụ ama nlarụ alarụ, ịghọtago. Si ya mba na isi m bịa pati ya, mụ abịa pati na fesin ị kwesịgodo ike ime bụ ịkpọrọgodi mba n'ime ebe a na-eme ihe, ịghọtago. Nyenụ m oche nnọrọ anị, nyenụ m onwe ihe a na-enye onye dị apati uru ma ọ bụrụ a na-akụnụ ngaji n'eze. Ka ezi nke bụ isi ka m buru ihe m na onwe họteelụ anyị ga-anọ nọ ka m drọpụ ihe m ka m bịa enwe ihe m na drọp mgbe m na-abịa pati egwu m night wear ihe ndụ asị gị na m na-abịa ịlarụ alarụ, ịghọtago. Ya mee m ji wee mfule mmanụ udu agwa ozugbo mmasị ya na mụ ama mmiri ya njikwe nwaanyị bụ ekwe ka abụ m tọnụọ na chiwa abazi dị n'ime ebe a na-eme pati. Maka ọ nọpụtara na ebe apaki moto wee kọọ ihe ahụ mụ na ya na-abụ adị akpa, ịghọtago. Ijekwa jụọ ụfọdụ ụmụ nwaanyị nọ n'Enugu ndị na-apụtatụ apụta ma ihe na-eme n'Enugu, ịghọtago. Ha ga-agwa gị onye Alaska bụ, ha ga-agwa gị onye daga ịbụ ọ agwa ọ na-akpa, ọ na-eme ụmụ nwaanyị osho, ọ na-eri ụmụ nwaanyị osho. Ọ pụta maka o nwere ajị akpa ọnụ ọfụma ọ bịa ọgbakwa perfume, ịghọtago. Ọ pụta ọ sị gị gịnị nke a na nke ọzọ, ọ saa gị andị onye ụzọ sị gị sendịrị akaụntụ details gị, sị gị sendịrị akaụntụ details a ga-adị ono onwe oshishi ga-abata na akaụntụ gị, nwe oshishi ga-abata na akaụntụ gị. Ya mere mụ na onwe m ji wee na-asị ọ bụrụ na that girl ga-eteke ya ọ bụrụ na rape prostitution dị illegal na Nigeria, mana ọ bụkwa ma agwa ahụ ọ na-akpa dị very very wrong and all rape ka ọ bụ, ịghọtago. Maka ọ bụrụ na gị na mmadụ kweteche na unu ga-ewele ihe ọma, igwe onye a na ihe enye ya 50 naira,
unu walụcha ihe ọma ị kwesịrị ike inye 50 naira ahụ ikwe ya na nkwa ịghọtago maka na ihe mere onye a ji wee hapụ gị ka ijee n'isi mmiri ya bụ bikos na-enwe ego ikwere ya na nkwa except ma ọ nọ girlfriend gị ịma na onye a bụ enyi gị nwaanyị na ọnọgidekwa nwe ka o si dịrị ụlọ ọkụ unu na-arụ unu ewalụ mana onye nke a njirimara ya ka ọ bụ o megide gị ya n'Enugu jekwa Abuja deme okwu ya is a very bad thing. Amị ama hụ ihe ọ na-eme n'Enugu o shofiri ọ sị gị send ya account details gị send sia ya 1 naira dịka ifu n'ime onye a bụ ihe mere na ya bụ okwu ego mụ akara ese mmansị gị na ihe akọla aka ozugbo m fuli ya Alaska ama m na asị m dị gị ịbago tipa bụ aja eziokwu niile ọ na-akụ aka na tipa bụ aja maka dị gaa mba ifucha ka ọ na-egwiche na ezigbo mmadụ ịma na oshofri mba dị egwu nyawo okwu karịkwara maka mgbe m fụrụ nyawo ihe onyonyo maka o nwere ihe onyonyo nke nwaanyị mere n'onwe ya nwoke nke nwoke na onwe ya ji were gọrọ onwe ya onye nke ọwụ na-akọ mana ihe nchọpụtara na nyawo ihe wụ na o nwere nkwekọrịta dị n'etiti ha abụọ ọ wụrụzie na emechaziere nke nwoke emeghị ihe o kwesịrị mana nyawo okwu nwere otu ọ gbara ngọ ọ dị otu a dị ụta ị na-anya na nke ọzọ ọ gbara ngọ ọ bụ na Alaska ihe asịkwa Alaska nwere ama Alaska n'Enugu ha enweghị ngọ ọbụla ihe mere ji si na ọ gbara mkpe ebe a ha kwetere nyawo ihe ọ dụzi ka ọwụzi na ọ na-agazi ịga ọ bịa yiwezi akwụna onye mere nji wee sị na ọ gbara mkpe maka ọwụ na o nwere ihe ọzọ biznes agaghị na-akọ ihe ndị a na-akọ ugbu a ma ewezụga na-anyawo ije ọwụ na ihe ọzọ ịgwa nke weziokwu agaghị na-akọ mana ana m abịa mana ọ ga-amagbukwa onwe na ọ bụrụ na ndị uwe ojii bịa neba ya anya jiri aka ha ga mara otu nyawu ihe si eme maka na ihe anyị ka na-anụwo ihe nke nwaanyị kwuru na ihe nke nwoke kwuru gụwa na onwe ga-ekwukwe n'ebe zon otu isi mara otu nke nwoke si akpa agwa ọ ga-enyekwa aka mgbe ha ga-emekwa ihe ndị ha ga-eme mana ọ ga-amagbu onwe njirimara nke nwoke ọwụ na njirimara ya mere nji si na ọ gara ịmagbu onwe mana ihe ọzọ ị ga-amata mana ihe ọzọ ị ga-amakwa wụ na ihe ahụ ọ si gị nye ya ọ bụghị ịchọghị inye ya ọ ya asị gị debegodi ọ makwa ha na idiri ọredi ịkpafụtara ya ka o shie ọ dị egwu ọkọ gị ihe mere n'ụwa na dịka kwuo ọ ga-amagbu onwe na ndị na-ahụ maka ya wụ ihe kwesịrị inebi anya ọfụma n'ugwu n'onu nke nwoke n'onu nke nwaanyị mara otu ya na ije chiwere jee nke nwaanyị na onwe ya onye ọwụna ma onye na-ekwu eziokwu ọwụ na mụ na na-abụ nọ ebe ahụ ya wụ ihe na-eme ihe anyị na-ahụ ihe ha kwuru na ihe chat meseji ụmụ ihe ndị ahụ mmadụ nwere ike ide ya mana ọ bụrụ na ọwụ obodo ndị mepere emepe anyị agaghị na-akọ ihe ndị a na-akọ ha abụọ aga na-ịga ebe ahụ ga dee ihe ndị oyibo na-akpọ statementi mana ịghọtagwo n'otu be anyị dị ihe ọbụla nwere ike ịga mana nke nwaanyị na onwe emere m expect na o kwesịkwara ụdịka ihe ahụ dịka nwaanyị sị gị na-adakpere ya ị ga-ekwete na na-adakpere ya until ma ọkwa ihe ndị bekee kwuru eprove ya otherwise na ọwa asị ịghọtagwo and ịma agworo ihe gbasara ndabụ onye ka m na-ekwu achọghị m ịbịa kpọwa different types ọwụ ana m akpọgbu ka akpọgbu ya ihe ọwụ ọ wụrụzie na ịcha achọpụtazie ma ọ wee eziokwu ma ọ wa asị ma ọ otu a ka o si mee maka anyị ga-ekworogworo na oke na o kwuru eziokwu until they prove ya otherwise maka nke bụ eziokwu nọ n'ime ewu na based on moral ma ọkwa ndị na-ekwu ihe maka obi ọ naghị adụ mma mmadụ na mmadụ kwuchaa ihe like o nwere ihe ikwuru before isi na ị naghị akwado ịgba akwụna onwe ana m akwado ya anọ inekwa anya ya ihe mere nke nwaanyị na onwe ji do
ọ chọchaghị ịgacha isowe nyawa okwu maka ọ gawa ebe akwa ka ọ na-agị end na akwara ka ọ chọrọ mana agaghị na-ekwunu mgbawo ghara ọgụ ọha amazi otu ha were mee ya mana nke bụ eziokwu bụ na ekwesịrị ịnụ onu nke nwoke n'onu nke nwaanyị mara otu a ga-esi were mee nyawa ihe maka nyawa ihe awụ ihe kwesịrị ị na-akọ mmadụ na mmadụ kwuo nye agrimenti ndị oyibo soro ya sị na agrimenti wa agrimenti anyị na-akwado ịgba akwụna ma ime ihe mana agrimenti mgbe ngwe na mmadụ kwuru ihe ị gaghị mee ihe ọzọ ọ jọgburu onwe na njọ o kwesịghị ime maka ihe o mere o ji mee nye maka omebi o nwere ike ọwụ onye ọ ga-emenwu ya ọ wụrụ nọ o nwere ndị onye ha emenwu nyawu ihe ọ dịghị mma onye hụ ihe ọjọọ ya kpọọ ihe ọjọọ ọ jọgburu onwe ya nsogbu adịghị anyị na-ekene ụlọ n'ụzọ pụrụ iche ndị bịara nọnyere anyị n'ụbọchị nketa na Nwaada Kindness biko o nweburu ihe anyị na-ekwu tupu ụmụnne anyị Black Albino ha bịakwute anyị maka okwu nwanne anyị Golden Recovery Case ama m na anyị akọnkludu jeje nyanwe ihe ka ndị mmadụ nwee ike ghọta ebe ọkpa gị ebe ụkwụ okwu because ị na-anya ebe anyị nwere ndị na-ekwu ka na-ekwu okwu nyanwe ihe na ịdara ọnụ too much biko ịdara ọnụ na ịda ọnụ na ịda expensive na-emere ihe onyonyo gị mgbe niile isi ị na-ata ego biko achọrọ m ka i jiri ọnụ gị kwuru onwe gị ọnụ gị ndị oyibo na-akpọ ya to clear yourself. Ịma na onye dị 6 ụfọdụ ndị mmadụ nwere ike fịa ka 6 ụfọdụ afịa ka 9 onye dela enwe ndị ga-afịa ka nwee ndị ga-afịa ka W ịghọtago ya na nghọta dị n'iche n'iche agwụkwana ịma ọ bụrụ na ngwa ndị mmadụ kịta na enyi m nwoke enweghị ụgbọala mana ha ama nkwete nya just no most of ndị bụ ndị friends ma bụrụkwa like no boyfriend like most of my friends enweghị moto ịma nkwete ihe efili na mụ abụ onye na ndị niile bụ my friends ga-abụ ndị ịghọta ihe nna chịkọwa bụ na ihe na-emekwanụ mụ na mmadụ abịa nso mụ na ya na-akpakọrịta bụ ụdị mmadụ onye ama bụ ụfọdụ oge anyị na-emekwara ụmụ ihe ndị anụnwa ka anyị nwee ike kọwaa ka mmadụ nwee ike ghọta ihe o kwesịrị ike ime ịghọta ijewe na nke mmadụ ọ bụgodị sef na-enweghị ihe ị nwere ihe egote ọ ga-adị mma ịhapụ ị na-across boundaries ịghọtago mara ebe ị ya mara ebe ị ya anọ mara ebe ị ya edosa onwe gị ma mụ na onwe m fụtara ya ka ihe mkparị na ịbịa na nke m mechelụ gị ọjị mechelụ gị ọbịa inwe ọnụ ihe ejisi m ịta m nsusu wee bakwa nsusu ahụ akpa si m na Golden Recovery ọ dịrị ọnụ mmanụ ịghọtago ọ bụrụ na enyi m nwoke proper na mụ na onye a yibago ịghọta na anyị na-akagburiri nsusu enwere ike ọ bịa ebe a nọ onye ebe si abịa mana nke a bụ na anyị atanụrụ nsusu bifo abịazie ọbụzia mgbarụ na-adọrọ m ka ị nara m ya n'ike ewe n'iwe o nwere onye dere sị na o dere na bekee ọ sị it is not easy to kiss a sick person ihe ọ na-akọwa na Igbo bụ na ọ dịrọ mfe ịta onye ahụ adịrọ nsusu ka ihe nwere ike iwe onye ahụ n'ụdị aṅa n'ụdị na onye arụ na-adịrọ n'ezie na-ebi o nwere ike iburu onye ahụ nwere ike bụrụ n'ọya especially ugbu a na maka amaghị ihe na-aya mba mụ ama ihe na-aya m mana ya nwa ama ịgwa na ihe na-aya gị ịgwara ihe na-aya gị agwa m ya na ọkpanụ nnekwu inyere erere si n'ọwụde labụ ihe gwara ya wụ n'ọnụ ị nwere ike igwe ihe ọbụla ị nwere ike si anọ ị nwere ike si anọ ahụ ọkụ na-ere gị ị nwere ike igwe ihe ọbụla na ị gwara ya n'ọhịa ahụ apụtara n'ọhịa ahụ amamke ya na onwe ya bụ akpagharị amamke okwu mana ọwụ ya mere ihe ijiri je ete ya ahụ maka na ị maghị ihe onye nwa na onwe bụ ọwụ maka ya na mere ikwuri ọwụ
ọwụ na ihe ana m abịa ma ọkwa ndị suru bekee si be coming down small small ma ọkwa that boy said mom may be coming down small small nekwe ihe mere enu ọwụ na ihe mere iji si mba ụwụ na ịmaghị ihe ọ na-aya na ọwụghị enyi gị aga m aghọta mana ihe wụ iwe ndị mmadụ ebe awụ ihe ga-watch the comment ọ na-ewe ha iwe n'obi ha sị kedu ihe wụ ego ọwụ ihe niile ọ ya mere nji na-asị ka nye gị the opportunity mara ihe iyi agwa ha maka iwedu ndị mmadụ biko onye bụ na iwe na-ewe iwe gị dajuo afụkwana m unu n'anya afọ m unu n'anya in a very special way ghọtago mana ihe dị mma dị mma nwoke ọbụla toluru ihe eji nwoke eme kwesịrị ike ịma ihe ọ ga na-eme mgbe ọbụla n'oge ọbụla ịmapụ onwe gị nwoke ọ na-abụ ịnawabụ unu ji ifụ mma ga-egbala aka nawa ewu mmụ ya ama mmiri na si abịa mana iwu unu mmụ ya na mmadụ nwere ike mee compare ana m abịa mana o rute ha na nke nne nke ahụ were onye ọzọ were maa atụ mana ejide nke nne maka o nwere ihe ụfọdụ ụmụ nwaanyị na-eme wepụ nne maka nne ejighị nne aga na that side kwuo ihe na-ekwu ka nwepụ nne maka eme ta gwọ m ka ji mmanụ keta anụ mothers are special nya ihe nna akọwa bụ yes mothers are special mana ihe nna akọwa bụ onye fụ ihe dị mma ya mee ya ịghọtago ijebe na nke mmadụ ọkachasị onye arụ na-adịrọ ị nwere ihe ọ ga-ewepụ gị na-arụ n'ifu ụbana na a na-ele 400 naira sitere onye anwa ịghọta ọ galaghị ọnụ ọ bụgodị na ịma ngo ụbana na 400 a na-ele oroma 50 naira oroma 100 naira and ndị arụ na-adịrọ na-eri vitamins ịghọtago igotela anyị oroma is something mana gị nwee ịbịawa a sịkwa o mekwara ọfụma na ọbịa but at least ka ị na-enweghị ihe iji wee bịa kedụkwana ihe ị na-analụ kiss kedu ihe ị na-analụ golden recovery kiss anụtụbeghị m golden recovery kiss before kedu ihe ị na-analụ kiss nya kiss kịta ọ nara and ọ nara m kiss kịta aka ya ọgbụgba m and ọgbụgba m kịta aka ya ebido jewe ije you know ọbatụ naira ka dum enwe ka si hapụ onye ọ nara m kiss kịta anụ efu aka ya kịta ọbịa m n'onu osi n'onu gbada n'azụ osi n'azụ ife ma ọ nwee ebe oyi eji aka na you know and ọma ndị mma so ọ na-adị mma ịchọ ime ihe ka esi kwesị ike ime ya iji mana nke onye na-adịrị ike igotele ya ihe ọ bụgodị na o nwere ihe igotere onye anwa kwanye nụrụ onwe gị ugwu ijide mmanya m na-abụ zapụ 2 cans ọbụrụ 1 2 cans ọ bụ na ọsọ 2 cans abụ ihe pụọ na frigo ndị nke ọzọ bụ wine ekene dị chukwu na my friend maara ihe ọ hafụ ịkpọ wine m kpọrọ afọ maka ọ bụrụ na ọ kpọọ wine ọ ka aṅụ ya ọ bụrụ na ọ kpọrọ ya wine ahụ ọ ka aṅụ ya ịghọtago so ihe na-enwe m iwe bụkwa na ọ ṅụrụ ọ bụkwa na ọ ṅụ mmanya na-enwe m iwe na audacity nya the effrontery na o nwee ịbịasị m na nye aka ise a kịta anụnwa na m ga-recover na golden recovery na ọka nye aka isi maazị kisi shi n'ebe I don't understand ịghọtago o wee bụrụ ya bụ nya bụ ife ndewo okwu doro anya ndị ọma ndị na-ege ntị ihe nwaada Kindness na-ekwu na ihe niile awụghị ego na ya ghọtara mana a sị na onye ga-asị mmadụ ndo mgbe ọ na-aya ọya ọwụ na onye ahụ asị onye ahụ ndo na o nwere otu ọ na-adị nwekwa onye ga-asị onye ahụ ndo nwekwa onye ga-ebuga onye ahụ ụlọ ọgwụ ihe ọwụ na-eme n'usoro ọ ya bụkwana ihe ọ na-akọwa ihe a wee mechaa nye ihe ọmụmaatụ ndị na abụọ na-emekọ ihe na ọwụ ihe niile wee ego ọwụ nghọta amụkwara m na ụnụ aghọtagwo nwanne anyị nwaanyị Kindness biko ghọta na m ga mba atụ n'uru biko ha ghọtara ha hụrụ n'anya mgbe ọwụ na ha hụrụ gị obi ọma na-eme ha tupu anyị apụọ nwaada Kindness
nwe ka ndị achịgwa na mụ akụja o ndị nwa ya gaberugodo ebere ọkwa ịfụ emeta aha isi m dị anyị Abi Uchenna nwere ihe o kwuru, ọ sị gị kindness, just tell him that you don't love him. Christian Okafor were still, when you invited him, you don't know the kind of person he is. Okay, onye nke a jụrụ gị sị gị what's your Instagram account? Kpọrọ ha Instagram account gị. Instagram @kindness fidelis Okay, kindness fidelis. Kpọkwa ya ọzọ. @kindness fidelis nya Instagram. Facebook kindness ezugo. Facebook. So dịka anyị o nweburu otu anyị si kwute nyawa okwu na ihe mkparịta ụka anyị nwere n'oge gara aga, kedu ndụmọdụ ị nwere maka ụmụnne anyị ma ndị ntorobịa ma ndị agbọghọbịa ma ndị nne na nna ma ọ bụ ntakịrị dịka anyị na-agba ekeresimesi na-abanye aha ọhụụ a, ọ kachasị ebe ndị ntorobịa na ụmụ agbọghọbịa nọ? O nweburu otu nsi kwu ya sị ọ gwụrụ na kama ị ga-ekwuru maka bone straight na bone scatter ya brain, ọ ka mma na o nwere otu ọzọ isi wee mewe. Biko na nkenke nye ha ndụmọdụ. Ọhaneze na-ege ntị, ọkachasị ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa, achọrọ m ịgwa gị na ibugodo onye isi ọma na ịdị ndụ, maka ọ bụrụ na ị na-anya n'ara anyị ga-afụ na ọ bụrụ ihe niile anyị na ha bido Happy New Year 2020 ihe ka dị ndụ gbuo kịta anụ. Ụfọdụ n'ime ha bụ ndị nwụrụ ọnwụ anya, ụfọdụ bụkwa na ndị nọ n'ụlọ ọgwụ esi n'ime enye nri. Ya na ana m agwa gị nwa na-anụ olu m na-afụ nkịta na ịbụ onye isi ọma, wee na-ayọkwazịa gị na ekeresimesi a na-agba kịta, biko onye aka gị ebe aka gị ruru. Nke ọ bụla ị nwere ya zuolu gị. Eziokwu ka m na-agwa gị, ọkwa ifolo sọsọ izu ụka na-abụ anyị aba 2021 aba 2021 ebidokwa ha ya n'isi. Oge a ka ị ga-agọtakwa na ekeresimesi ada agwụ agwụ, aka ya agbakwa nke 2021. Ihe ọ bụla ị na-enweta ha n'aha anụ ma ị ka ga-enweta ya n'ahụ na-abịa. Ebe ọ bụla ịdị ndụ, provided na ịdị ndụ, ịdịkwa ha nara ndụ, ihe ndị ọzọ niile bụ mgbakwunye. Ọ bụrụ na unu ama mgbu nwa efi, gote na ewu gbuo. Inwekwe na ego ewu gbuo na ọkụkọ, ka ego ọkụkọ bịa bịafawa arụ, ji epeta anụ mbete. Inwekwere ego anụ mbete, gote azụ friji. Azụ friji agara ọnụ, gote azụ ọkpọ. Ịmara ebe aka gị ruru konye ya, irujikwa ha n'afọ. Onwe akwa nke ị nwere we pịachasị anya dee ya ayọn. Enwe ebe ị eje ije nata n'oge. Ebe ọ bụ na ị na-aga kaba arụfụ na o nwere onye ị gwara ebe ị na-aga. I dey come abụrụ adreesị. Maka kịta anụ a na-atọ ndị mmadụ na-efu. Kaba arụ enwe ka isi wee na-apụ. Igwa ndị bụ unu ma ọ bụ onye gị na ya na-adị na mma nekwa onye nsọ apụ nekwa ebe na-aga sendịara ya nọmba onye a maka adịghị ama Ọnịcha gwara Ugosi. Nwanne anyị nwaanyị anwụ a na-achọ achọ nke makeup artist a emechezi wee fụ n'ọnwa. Ọkwa ịma na mmadụ gburu ya, ọkwa ịma na nwaanyị gburu ya. Ama m nwere idea. Mba o. Yes. Nwaanyị bụ ihe gburu ya, nwaanyị bịa, mama m ya sị na ha na-azụ nwoke. Yes, nwaanyị bụ ihe gburu ya. So ọ na-adị ezigbote mkpa. Onye nke ahụ post na Facebook. Yes, ọ nwaanyị gburu ya n'Enugwu anya. Yes. Nwaanyị bịa gburu ya. Nwaanyị bịa bụ ihe setịlị ya ọ. Nwaanyị bịa, amara m ihe ha na-azọ na dị nwoke. Ịghọtago, so biko na-adị ezigbote mkpa. Ọ na-adị nke ị nwere uzu gị, nke ị nwere uzuru gị. Ọ bụ na nwoke aha kịta anụnwa tizia na ihe ga-adị ọzọ ya mma ka o kpote mmadụ bụ mma, hapụ ya ka ndụ gị dị arụ gị. Ịma ngo nwa akpa rice, kpote half bag. Inwekwere ego half bag, ịma na penta galakarị ọnụ, mara half penta ma ịma na cup. Biko nke ị nwere zuolu gị, ihe dị n'iru ka mma. Onye dịrị ndụ fụ echi niile bụ ihe ga-ama na nke iru ụka. Agaziela onye ọbụla. Ndewo nwanne anyị nwaanyị kindness. Mgbe m nere anya ebe a, ndị gbaghara gị buru ibu, a sị na ahụrụ gị n'anya rie nne. O wee bụrụ ya, anyị na-ekene mmadụ niile ndị wepụtara ohere ịnọnyere anyị n'ụbọchị nke tata, na nwanne anyị nwaanyị nwaada kindness
eze ugwu Yeah. ezigbo ahịa wụ Chidiogo aha amakakwa Yeah. mana werezie dosazie n'akụkụ mana kindness dịkwa mma mana nsogbu adịghị aha maka aha Igbo na-atọ nnọọ anyị na-ekene n'ụzọ pụrụ iche ndị nọnyere anyị Black Albino na Mr. T n'ịnọnyere anyị n'ụbọchị nke taata. Anyị ka nwekwara ihe ndị ọzọ anyị ga-akpata ọkpa. Nwada Kindness na-aga ịbịachi ọzọ, unu ga na-enepụ anya na mgbe na-adịghị anya ọ ga-abịachi. Anyị na-ekene unu n'ụzọ pụrụ iche. O nwere okwu okwu ọzọ ị nwere ike ịgwa ndị Igbo tupu emechie? Ofu okwu ọzọ m na-ekwupụ ebe a nwa kịta bụ na ihe kpatakwanụrụ Igbo anyị ji analụ bụ na anyị ejighị ike asụ ya. Ịghọtago? Ndị nọ n'ọfụma makwa na m na-asụtakwa oyibo ọnụ m mana m fụkwa onye bụ onye Igbo ana m asụkwara ya Igbo. Ọ bụrụ na ị na-eso ihe mmemme na-eme na Radio Monday niile ya afụkwa na ana m asụ Igbo. Ọkachasị ebe ndị nne na nna nọ kụzielu na ụmụaka na-asụsụ Igbo. Ọ bụrụ na oyibo adịrọ mma mana nwatakịrị a mara asụ Igbo mara asụ oyibo ọ magbuo n'onwe ya. Eruo n'ihe oyibo ọkwụchapụta eruo n'ihe Igbo ọma mgbala. So biko ka anyị kaba arụfụ na anyị na-akwado asụsụ anyị bụ asụsụ Igbo. Ị na-amụ ụmụaka ị na-akụzili ha na-asụ olu ha Igbo ka ha hapụ ịbụ mommy I come I go ka ha ya atọ na ha na ịghọtago. Ya gazielu. Ndewo nwada a na-ekene n'ụzọ pụrụ iche maka na a sị na onye na-amaghị ebe mmiri bido mawa ya ebe ọ kwụsịrị ka ọ ga-ama o wee were ọ gaghị adọta ha. Ọ ka mma ka isi were nyere anyị aka n'Igbo TV na-akọwa maka uru asụsụ Igbo na omenala Igbo si were dị. Ndị Igbo tụrụ inu wee sị na ntị na-anụ ihe akwụkwa ma ha ka okpu ata. Ntị ọbụla ga-anụ ihe ya anụrịrị ihe. Mana enwere m olileanya n'ebe ụmụ Igbo nọ na ọ bụrụ na ndụdụ ọ ga-adị mma. Anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche nwada Kindness. O wee bụrụzie ụmụnne m ọ ka akwụkwọ nwanne m nwoke Izuchukwu nwekwa ike kpọọ m Grateful Heart na-ekene gị n'ụzọ pụrụ iche wee na-asị na ọ ga-adịrịrị anyị mma dịka anyị na-agba ekeresimesi a. Nwanne anyị nwaanyị emegbu gịnị onye gwuo ndụmọdụ niile ọ ga-enye ka anyị mata na ekeresimesi anaghị agwụ abanye na Jenụwarị ihe niile eme gịnị efu onye ọbụla n'anya ka anyị mee gịnị ka anyị hie aka na abụ n'anya wee na-eme ihe ọbụla anyị na-eme. Anyị na-ekpezi ekpere na ọ ga-adịrị onye ọbụla mma ebe ọbụla na isi wee nọta ịgbanya wee ekeresimesi imechaa ị ga-eme gịnị ị ga-ana na-enweghị nsogbu ọbụla. Ọwa ọfọ anyị na-agụrụ onye ọbụla wee na-asị ọwụ na ọwụ na onye bi n'akụkụ gị ọwụ na onwe ha mee gịnị were nye ihe eji mara ndị Igbo onye tabiri ome gịnị onye tụ nwanne ya. Ọwụ na ị na-eri na-akpọ mmanya a na-aṅụ onye nke ọzọ enwebeghị ihe o mere gịnị o nyere ụmụ ya agụụ a na-egbu ha ọdụbeghị mma. Ọkwa ya wụ ya ha na-ekwu ọkwa ya wụ ụka ha na-ekwu okwu ya. Biko dịka ị na-eri na-echetakwa onye nke ọzọ ọ ga-adịrị anyị niile na mma. Ya wụ ụfọ anyị na-agụ wee na-asị mgbe na-adịghị anya anyị ga-abịachikwa ọzọ ime gịnị iwetara unu oge ndị Igbo na Igbo TV dịka m si gwuo na mbụ ọ ka bụkwa nwanne unu nwoke Izuchukwu na-asị na ọ ga-eme gịnị ọ ga-adịrị anyị na mma. Anyị gbuo na Eke anyị ga-ebute ihe ọma, anyị gbuo n'Orie anyị ga-ebute ihe ọma, Nkwọ na Afọ anyị ga-ebute ihe ọma. Daarụ n'ụzọ pụrụ iche a na-ekene ọnụ wee na-asị ka onye nwe anyị mee gịnị gọzie anyị niile. Daarụ. Every Igbo person to check on Igbo TV. Stay tuned, get updated in Kabu Kwankani. Igbo TV with the help person. Igbo TV give away, it don't make person. For hot topic section with the learn lesson. Igbo TV vision that you can get with big blessing. I say, oh, me.